Igbo ndị ọma na-ege ntị ya dịkwara unu na mma. O jile nkeji ise gafee elekere 10 nke mgbede n'ụlọ ọrụ Silent TV ebe a. Enwe onye ọzọ nna n'olu ya na-abụghị Maazị Egwu Ogikenna. Onye mụ na ya na ebe a taa bụ Maazị Chigozie Okoro Moses. Ndewo. Tata bụ ụbọchị Tọzdee. Ihe anyị ga-eleba anya na ya bụ ihe kpatara asụsụ Igbo ji anwụga n'obodo anyị taa. Ọ bụ ihe mere eji anaghị asụzi asụsụ Igbo dịka iji asụ ya otu esi asụ ya oge gboo n'ala Igbo taa. Na-atụfughị oge, anyị ga-agawa n'iru ikwu ọtụtụ ihe ndị anyị chere bụ ihe mere asụsụ Igbo ji anwụga n'obodo anyị taa. Agwa eziokwu? Nwanne m, ọ eziokwu. Ọ dị mma. Na nke mbụ, n'uche nke m, eche m na ọwụ ụlọ akwụkwọ kpatara ihe mere asụsụ Igbo ji anwụga n'obodo anyị taa. M ga-ekwu ọtụtụ ihe ndị mere m ji chee na ọ bụ ya so kpata ihe mere asụsụ Igbo ji anwụga n'obodo anyị taa. Na mbụ, gị lee anya, ụfọdụ ụlọ akwụkwọ site na ọchịchị gọọmenti abịala wepụ asụsụ Igbo, anaghị elezi asụsụ Igbo na ule nke ụlọ akwụkwọ nke sekọndịrị. Ọ na-emezi abịa were ụfọdụ asụsụ ndị ọzọ bịa tinye. E nwere ụfọdụ ụlọ akwụkwọ ị ga-aga ọ wee bụrụ French ka a na-akụzi, anaghị akụzi asụsụ Igbo. N'ihi na echetara m nke a ọfụma na ụlọ akwụkwọ nke sekọndịrị m gara, a na-akụziri anyị asụsụ French, nke mere eji wee pịa m ezigbo ụtalị oge m nọ n'ụlọ akwụkwọ nke sekọndịrị. A na-akụzikwa anyị asụsụ Igbo. Ọ bụ ya mere m ji wee mara Igbo na-asụ ọfụma taa. N'ile anya, ụfọdụ ụlọ akwụkwọ na-abịa wepụ asụsụ Igbo na-akụzi asụsụ ndị ọzọ. Nke a na-eme ụfọdụ ụmụ akwụkwọ Igbo anaghị ama Igbo. Ụfọdụ ndị tokwa n'ala Igbo, enwere ụfọdụ n'ime ha na-amaghị asụsụ Igbo asụ. Ọ wee bụrụ gịnị? Ọ wee bụrụ na anaghị akụziri ha asụsụ Igbo na ụlọ akwụkwọ. Ụfọdụ ụlọ akwụkwọ na-abịakwa mee ya dị ka ihe a na-ahọrọ ahọrọ, nke ndị Igbo na-akpọ choice. Gị chọọ gaa ahọrọ ya, ma ị na-achọ gaa ahapụ. Maazị Moses Okwurakwa eziokwu? Nne m, ọ eziokwu, otu a ka o si mee. So ọ ya na-eme mgbe ụfọdụ gị bịa, ụfọdụ ndị ha sị mba na asụsụ Igbo rụrụ ahụ, ha ewepụ ya were ihe ọzọ na-eme. Maazị Moses, n'uche nke ga-elekwana ihe chere kpatara asụsụ Igbo ji anwụga n'obodo anyị taa? Maazị Egwu ga-ekele m gị. Ndewo. Igbo bụ Igbo, Igbo m nze m ọzọ. N'ezie asụsụ Igbo na-anwụzi n'ala Igbo. Abịa n'uche nke m, n'obi nke m, ihe m ga-asị kpatara ihe a, ọtụtụ nne na nna sokwe na-eme asụsụ Igbo ji anwụga. Oge ka anyị lezie anya na ụmụazị a mụrụ na mba ofesi, ọ fịakalụ nne na nna eji asụsụ Igbo kụziere ya ife ọ gwa ha okwu. Nkwa mgbe ọbụla oyibo ka ha kpụ n'ọnụ, ịsụ asụsụ Igbo aghọrọ ha nsogbu. Ụdị ihe a bụ ihe jọgburu onwe ya na njọ. Ụmụazị Igbo amụrụ n'Igbo kwesịrị na-asụkwanụ nkewa asụsụ ala nna ha. Ọwụ mgbe ọbụla ịfọrọ nwa si obodo Igbo bata, ijizie nna ka ezi ka ede, asị gị na awọ na gọna. Mana ihe dị ụtọ ahụ amaghịzi m ka ọ ga-esi adị ọtụtụ ndị mmadụ na-agbata obi mma. So ụdị a ka ọ hụ m n'ọnụ. Maazị Egwu ga-ama m enwe ihe ọzọ ị nwere iti n'okwu. Ihe kwuru awụghachi, n'ihi na e nwere ọtụtụ ụmụaka ndị a mụrụ n'ala bekee na ha asụ asụsụ Igbo. Ọ bụ eziokwu na anaghị akụzi asụsụ Igbo na ala bekee, mana ọ ndị nne na nna ka ọ dịra n'aka ị na-eji asụsụ, ị na-akụziri ụmụ ha asụsụ Igbo. Maka na gị na-eji asụsụ Igbo na-agwa nwa gị okwu, weta nke maọbụ mee nke emere nke otu a, ha na-amụta ya nwayọọ. Mana nke ọ ga-abụ nne na nna bụ onye Igbo bịa sị what are you doing, nke a maọbụ nke ọzọ, na-asụ ịmalụ dịka ha, ọ ga-eme ha agaghị amụta ya bụ asụsụ Igbo. Ọ na-emekwa na ụfọdụ ndị nne na nna bụ ụfọdụ ndị nne na nna ndị nke n'ala bekee, ha bịa ha sị ha chọọ mba ka ụmụ ha na-asụ asụsụ Igbo. Ịmara ụmụ ha ndị ha na-eso omenala, ọhịa jọgburu onwe ya, n'ihi na asụsụ so na njirimara eji mara obodo. Ịdọga n'ala Igbo, ya bụ asụsụ Igbo so na ihe eji mara ala Igbo. Eziokwu nwanne m. So ọhịa mere o ji wụrụ ihe jọrọ ala na nwatakịrị amụrụ n'ala bekee amaghị asụsụ obodo ya. Gị lekwa anya, ọ bụghị naanị ndị nke amụ n'ala bekee, nwere ndị nke amụkwara n'ugwu, ya bụ na mgbago ugwu ebe ndị Awụsa na ndị Yoruba na ụfọdụ ndị ọzọ. Nọt, ụfọdụ ha hapụrụ asụsụ Igbo sụwa Awụsa, ụfọdụ na-asụsụ Yoruba. Ọ bụghị na ịsụ asụsụ ndị ọzọ jọgburu onwe ya maọbụ ọhịa jọrọ njọ. Ọ dị mma ịma ọtụtụ asụsụ ndị dị iche iche, French nke a maọbụ nke ọzọ,
mana ọ dịkwa mma mmadụ ịma ebe o si pụta n'ihi na asụsụ bụrụ njirimara eji mara obodo gị. Bụrụ onye Igbo ị kwesịrị na-asụ Igbo ya bụ na ị ga na-asụ ya ka asụ ya ọfụma mana na-asụta Igbo na-anụkwa ya Igbo. Ọ dị mma mmadụ ịma ebe o si pụtakwa ya. Igbo ka eji Igbo bụ Igbo ọ gwụla ka ọha n'ọnụ ọhịa abụ ihe nke anyị wetara unu taa. Ọ bụghị naanị ya mere asụsụ Igbo ji anwụga n'obodo anyị mana enwe ihe ndị ọzọ ichere mere asụsụ Igbo ji anwụga n'obodo anyị. Ị nwere ike tinyere anyị ya na mgbatu nke ndị Igbo na-akpọ comment section. Emekwa anyị ga-eleba anya na ya wee tinye ọnụ na ya. Igbo ndị ọma na-ege ntị ọ gwụla ka ọha anyị n'ọnụ n'ụbọchị nke taa. Anyị ga na-atụ anya ịhụ ụfọdụ ihe ndị unu ga-edepụta nke mekwara asụsụ Igbo ji anwụga n'obodo anyị. Anyị ga-ahụzini na onyonyo nke anyị ga-eme na ọzọ. Igbo ndị ọma na-ege ntị ọ ka bụ Maazị Egwuogu Ikenna na-ewetara unu ozi. Mụ na Maazị Moses Okoro onye nke mụ na ya nọ ebe a taa na-ewetara unu ozi site na ụlọ ọrụ Silem TV. Igbo ndị ọma na-ege ntị anyị na-asị ya dịkwara unu na mma. Ndewonu.